akpọkọdụ chi o ka anyị kwọlụ dị aka o. Nna m niile bịa kpọchara ebe a wee na-asị maka nke ahụ akọta na-esi aka ndị amụma ruo arịze Chineke dobere ndị na-akọta anyị dị arụ ike ya ka bụ ụbọchị eke anyị ga-ele mmemme ịkọ ji anyị mechaa ya ga-agwaje emeje ndị uwe gara ihe ji kwesị na nke anyị na-agaghị aga nka ngozi nyere anyị n'ụtụtụ anyị kwọlụ n'aka ụlọ akpọkọdụ chi o ka anyị kwọlụ n'aka o.